Iye ebelebe ebugoluo na chi egwu agbanuo. Ndị ọma na-ege ntị, MC Golden Mouth Bright Achinike kwuru na n'olu ya on the 8th of July 2023. Iwa Igbo Women Association Vienna, Austria na-akpọ ha ka a bịa nọnyere ha maka mmemme ka a ga-eme ka a na-akpọ Summer Party 2023. ebe ya ga-eme ya bụ mmemme bụ na Kudlich Gasse number 3 to 5 in the 10th district of Vienna, Austria. Onye ga-adị na microphone that day bụ Bright Achinike nwanwe MC Golden Mouth, and onye gara supply ya egwu onye isi egwu bụ DJ Jakarta. Ya bụ mmemme ga-ebido from 7 p.m. till the next morning. A lot of activities dey take place on that day. Bikonu ọnụrụ ka ọrụ ibe ya, MC Golden Mouth na si ndewonu.